ụmụ Igbo ndị eji bili na Japan oluo nno mmeno onye na-amara ọba n'ọkpa ya na-ekwe n'isi ndị eji bili na Japan special nkwa amala ije isi n'ụlọ egwu ya emeghali ma ntị n'ụlọ egwu ya ekwe n'isi Onyeoma Tochukwu na-ekwu okwu ekene ka na-enyenu ụmụ Igbo na Japan unu lụla maka Igbo na Japan ebe onye nọ na n'elu ụwa nye jisi ike n'ụwa eji bili na Japan ụmụ Igbo dị ka anyanwụ ụtụtụ adaeji eji ụmụ Igbo na Japan ụmụ Igbo mgbọrọgwụ ọjị oke osisi ndị eji bili na Japan ndị Igbo ji bili na Japan ka na-ekwunu never alụkanụ ụmụ Igbo na Japan badị ka anyanwụ ụtụtụ adaeji eji eji bili na Japan nyaka ije kwuokwufa babala akụ na nwa kova bakwa elisi ụmụ Igbo na Japan aneli akụ n'enu ụwa kwụọ na-abụba ndị eji bili na Japan mụ bụ Onyeoma Tochukwu nnụnụ Chukwu bi n'ọzala nnekwunyelu ụmụ Igbo ụmụ Igbo na Japan ndị eji bili na Japan mana ejiri ọnụ etinye azụ n'ofe ụmụ Igbo na Japan unu dị ka anyanwụ ụtụtụ adaeji eji nne n'ụwa gabanụ n'irunu Chukwu kwunu n'azụ anyị esize na Japan bidije anyị na-eje n'ụwa a na-achọ mmadụ achọnụ tezie na mmadụ n'ọkụnụ ndị Igbo ji bili na Japan vakan n'okpokụfanụ ego baba kwelisi baba na-akwụ na nwanụ prezidenti Nigeria Union Japan bịabụ mmanyanụ Onyeoma bilinu aka ekpuchi ọnwa gabaniru ụzọ agwa ka isi ejenu na onye nweghị nwere ife ụmụ Igbo na-ekene inu liba n'ọdịda dịrị ya Onyeoma Tochukwu ekene anyị ekenebezianụ Chief Kennedy Fintan Nnaji aka ekpuchi ọnwa 1 of ụzọ agba CEO Nafken Associates PLC Japan Onyeoma bụ CEO and founder NavConnect Africa Japan Worldwide Onyeoma bụ President
Nigeria Union Japan. Onyeoma gaba n'iru n'ụmụ Igbo kwe n'azụ Ọlụchukwu zite ike ị na-alụrụ ụmụ Igbo nke ime na anyị fụrụ ya n'anya Onyeoma Tochukwu ekene ilu Igwe Osaka batazia Igwe Ikesi Nsobilinu Chief Vitus Odogwu Obiasogwu gaba n'iru onye nweghị n'onwere ibenu mmadụ keji akanụ anyị ekenezianụ Igwe 1 of Osaka Igwe Ikesi Chief Vitus Obiasogwu Anyị bụ Igwe izizi enwere ambassador anyị ịnọkwa ka ndị ekene Honorable Emeka Ekpokọta Onyeoma Bilinu Omekantinu Honorable Emeka Ekpokọta Eze bụ n'afọ Onemifodogwu n'Osaka Chairman Igbo Union Kansai Osaka Japan Ọngịbụ eze bụ n'afọ Onemifodogwu Chairman and Managing Director Bontech Ventures Japan Ongibu Chairman and Managing Director Divine Systematic Investment Nigeria Limited Ezebuna for 1 n'Osaka Oyib Ambassador ndị Omenife 8th grade Eziowele Idemmili North Local Government Anambra State Nigeria Onyeoma Tochukwu ekene ilu ịnọkwa ya ekene lụmụnụ nna na-enye ụmụnne nna ndị adọrọ nna na-enye ụmụnninu onye amụma Bili anyị ekenebe na onye amụma Chukwu telu mmanụ Pastor Emmanuel Sobilinu Christ Life to Cross Hour Oyi bụ nna ndị adọrọ nna na-enye ụmụnninu nnukwu onye amụma Chukwu telu mmanụ na-alụ olu ebube Onyeoma Tochukwu ekene Honorable Justice Ugochukwu Obiahụba Bilinu Baron Abatago Everywhere you go Baron ebe niile Baron Divine Onyeoma Baron Odogwu ego yikalila mmonsu Baron gaba n'iru aka na melora obodo rekebezia Baron Onyeoma youngest money Bilinu onye nweghị nwere ifenu anyị ekenezianụ Honorable Justice Ugochukwu Obiahụba Baron Chairman United Brothers Japan CEO UFJ Resources Nigeria Limited CEO Simizuya Co Limited
Nigeria and Japan. Ezigbo mmadụ adịrọ fecha fecha fecha. Onyeoma Tochukwu na-ekwu onye na-amara agba n'ọkpa ọ na-ekwe n'isi. Egwu ndị nwe obodo nkwa amala ite anyị mekọta anya yọrọ ya n'egwu. Bọbalụnụ m nwata na ya eze na Japan ka ọ bịa. Nwata na ya eze na Japan na-eme ihe nga onye ka na-ekwunu. Ọzọ nwe ihe nga ọzọ na Japan. Ugochukwu nyere ọzọ ihe nga dị n'ozuzie n'isi. Anyị ekenezianụ Honorable Ọzọ Chibuzo Christ, Vice Chairman United Brothers Association Japan, CEO Devochrist Investment Limited, Chairman Blessed Christ Investment Limited. Oyi bụkwazị Chairman OCC Trading Company Japan. Onye a na-ekwu nwere ife ọ na-eme. Onyeoma Tochukwu ekene ya ife agba n'aka ejiri enyenye ya. Ọzọ nwe ya nga ndị a ji bili na Japan. Paso n'ife a na-eme, manọ n'ife a na-alụ. Ejiri ọnụ etinye azụ n'ofe n'ụlọ. Ife odogwu meke eji mara odogwu. Chief Ekene dịrị Chukwu ezi nwa nkwe ebiliwo Onyeoma Biafụ manya 40 feet na Japan ogbebi na-enyelugo Onyeoma liba n'elu ụwa n'ọdịda dịrọzikwana ya a na-egwachala na-esonu ụkpaka na-egbo n'ụmụọma Onyeoma bilinu ndị eji bili na Japan. A na-achọ mmadụ achọnụ lezie na mmadụ n'ọfụnụ. Multi-Million Nigeria Limited onye ka multi-feet global. Mama. Chief Ekene dịrị Chukwu nwa nwukwe 40 feet na Japan. Ogbuefi Nnayelugo na ụmụọma. Oyi bụ kpaka na-agba n'ụmụọma nọ. CEO Multi-Million Nigeria Limited, 40 feet global worldwide. Ịnọkwa ya ọ gị na-eme erikanụ. Ezi oyi Onyeoma Tochukwu mana ọ bụ Chukwu ya akwụghị ụgwọ ọgọ ya. Ndị Igbo ji bilinu paka nnukwu okwufanụ ndị ọma bilinu. Babalụnụ Modechi
bịa Maazị Uchenna Nwadike Onyeoma bịafụ mmanya onye nweghị nwere ifenu n'iru gị na-aga azụ adịrị amachanụ ezi awa gị si pụtanụ Japan gị na-aje bilinu Onyeoma bilio Maazị Uchenna Nwadike Odechi na Japan Osu local government Imo steeti ka isi ejenu Esiawa village ka isi pụtazianụ CEO Ken Chris Farms Limited Ngino dozi akwụghị bụ Miss Chidimma Nwadike Ada Oliver Udozi akwụ dị echi na Japan Chifojudu Tochukwu onye nwe ndụ bịafụ mmanya nụ anyị ekenezianụ Chief Jude Uchechukwu onye nwe ndụ onye nwe ndụ Igbo Okodo Mayor na Japan Ezechukwu Onyeoma na ọfịs cha na Tokrozawa Onya ka ụkwụ ka na-agatorịrị First Patron and Trustee Member ụmụ Igbo ji ya galanụ Fada na Tokrozawa ọrụ ya ịkpọbatala ụmụ Igbo na Tokrozawa ụmụ ojii Igbo Okodo ka isi pụtasịanụ ezigbo ya Onyeoma Tochukwu na mụ na ya dị na mmanụ ma ikenelu m ndị ụmụ ojii Asian Brothers Japan chapter Onyeoma ekene High Priest Odumegwu Evaristus Bilinuo n'ụwa Chijioke Gabanirunu CJ Nisobilinu CJ Global Mgbidi ka isi pụtanụ Olu West ka isi ejenu Onyeoma Bilinuo CJ Worldwide anyị ekenezianụ High Prince Odumegwu Evaristus Chijioke High Prince of Odu Royal Dynasty Mgbudi in Olu West Local Government ebe a ka isi pụtazianụ CEO CJ Global Consult Limited Importer and exporter of all brand of automobile and electronics soundproof generator Jenny Pong Wimba Uka Lodge Mgbudi Onginwabu Jefisco Integrated Farms Limited Splash Spring Water Limited Jedom Food Limited Evaristus J Foundation Onyeoma n'ivi na-emerikano anyị ekenebe kenenu mgbọrọgwụ Japan sobilinu High Chief Jesi Nwokeji Onyeoma Bilinu agụji egbe na mgbidi
High Chief Charles Nwokeji agụje egbe na mgbidi mgbọrọgwụ Japan onye a na-ekwu nwere ife ọ na-eme bọba na aka na-aga ọjị bọba na-ebiko ka ọ bịa n'ụwa ajịla igwe Japan onye ọma bilinu agụleri ka isi pụta n'ụlọ Chief Charles ndị Igbo Ọramadike 1 na ndị eri Kingdom agụleri ndị Igbo ji bilinu baga na-ekwu okwu fanụ osi n'aka nnejenu na mmadụ n'ọfụnụ mmadụ ka nchekwube bịaba osi n'onye ka nchekwube bịaba Nkwachukwu kwelu ndị osi na Onyeoma bịafụmanyanụ ọ bụ onye Honorable Obioruma omere ọra Nkwachukwu kwelu ndị osi na Nkwachukwu kwelu ide atọ ọ na-enyelu ụmụ ogbenye aka nụ ndị ọ na-enyela aka karụ Ọlụchukwu zitelie n'elu ụwa n'ezie n'ụgọ na alụnụ Onyeoma biko gaba n'iru Honorable Obioruma obele nwa biko libalịba ịma na ọdịda dịazienụ onye ka ndị ekwu okwu ilu aka na-eme ọgọbilinu anyị ekenezianụ Honorable Obioruma Nkwachukwu kwelu ndị osila Onyeoma n'isi osila datọ wepụtazi Onyeoma gaba n'iru na Chukwu so n'azụ Onyeoma Tochukwu ekene ilu onye na-esi nke esizi na n'ebe kwe dịka batago iwoloko sejen ebe kwe dịka n'iwolo Onyeoma biko bilinu Chief Charles Anieke odogwu n'iso bilinu ndị eji bili na Japan anyị ekenezianụ Chief Charles Anieke ebe kwe dike n'iwolo CEO C&C Global Limited CEO Dompote International Limited gịnị dozie akụ inu Lolo Chioma Anieke mecha ịdị ka achọ nwanyị ọma ebe kwe dịka wee sị m kenebe ndị Golden Friends Club of Japan Onyeoma Tochukwu ekene unu niile Golden Friends Club of Japan delivunu na America anacho manachonu eze na mmadụ n'ọfụnụ mmadụ ka eji aga ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mali nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu egwu bụ ọlụ m ekene kenelu mụ ezi Onyeoma njem
m ọnụ ezi oyi ka ajọ nwanne onye ka na-ekwuzinu DJ Classic sobilinu akụnede mụrụmụrụ akụpije gaba n'irunu onye nweghị nwere ifenu omenarịsiri ibe na Japan ndị ọmanụ n'uking na Thailand onye ọma na-eji mma ebe nata Ebonyi isi yazianụ anyị ekenezianụ ọzọ Igbo ndụ na Japan o mepụla onye ọ na-afịala arụ na Cambodia New King na Thailand DJ Classic akụpije ọgaranya na-eli ego obi abụghị asọsọ nwere one of Igbo land ezi oyi ka ajọ nwanne ọga imelụ mụ na ndị egwu m na ọ bụ Chukwu ya abụghị ụgwọ n'ụlọ maka onwere onye mmadụ n'elu ụwa ife ogeli ama nke ya nụ ofu ogologo ndụ ka nna agọla ibe ama mmehie ma nchanụ ikuku ọma wadọfọ saka onye ọma bịafụ mmanya ọbala na-edebelu nwa wadọfezi n'ite nne wiki si eje nụọ anyị ekelezianụ Chief Emmanuel Ikenna Olaska ikuku ọma 1 of Osaka Japan ọbala na-edebelu nwa 1 of Ezinifite Nnewi onye ọma si Ezinifite Nnewi South Local Government wepụtazianụ ọya adịla na mmanụ anyị ekenezianụ Austin Okechukwu ndị Ibe Alobenyi one of the executive Igbo Union Osaka Japan CEO Ostic Happy Trading Limited Alobenyi na Nofia Anambra State kisi ejele oya bale nkonye tinyezelunu nkonye melanya funanyanu mmadụ keji aganụ anaza eze azọ anyị ekene all the state chairman mana onye pụta ife anyị afụ ya nụ ọbasie ewo ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu Onyeoma Tochukwu ekene unu na nkunu lụrụ amaka ma onye na-akpọrọ afọ ewe n'iwe na egwu aka na-abịakwa abịa egwu aka nọkwa n'ụzọ anyị ga-ebidokwa ebe anyị kwụsị wee gabakwa na mmadụ erika nya bụ onye na-anụrụ afọ ya
ya weta afịa ka o soro n'ife a na-eme maka ịbata obodo isonye n'ife otu na-eme ka iwe nwale ife a na-alụ ngwa ka emesịanụ nkwa amala a na-achọ mmadụ achọnụ n'enu n'odogwu n'ọfụnụ agụ bụ dike n'izu nke mbụ n'Ọsaka onye nze na-abatete chief anaghị ilebu na m abatete gị seje Japan gị biebinu n'ome ekene anyị ekenezianụ chief anaghị ilebu na m agụpụ dike n'izu nke mbụ n'Osaka Japan onye nze na-abatete Onyeoma Tochukwu ekene ya denivi na-eme erikano anyị ekenezianụ sa Azọdị Uche Kalistus Oroko 1 isobilinu ezi nwa si Imo steeti Nwangele local government Agbaje President Wind International Service Nigeria CEO Giga Pacific International Limited Toronto, Canada Importer and exporter ndị ejiwe mmalụ na importation and exportation of automobile general goods unu na-enyere ụmụ ogbenye aka unu na-eme ka obodo dị mma Onyeoma Tochukwu ekene unu ma ndị nna kpọrọ afọ na-ewe n'iwe nke onye chinyezelu mana anyị ka ya ebidokwa egwu ebe anyị kwụsị onye we n'iwe ụmụ Igbo na Japan ka na-ekwu n'enu ifefe na-eme erikano Bili na Japan ịbata obodo biko solu n'ife a na-eme ka iwe mala ife a na-alụ ụmụ Igbo na Japan na babugo chalachanụ ochuchu adịrọzianụ Bili na Japan mama ụmụ Igbo na Japan ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu ndị eji Bili na Japan ebe onye anọ na ya sonye n'ife a na-emenụ ụmụ Igbo na Japan mana ọ bụ ndị eji Bili na Japan mgbaya adịrị ya nụ ndị eji Bili na Japan onye na-anụrụ afịa ya gba mbọ ka ọnụ afịa ụmụ Igbo na Japan anyị ga-ebidokwa egwu ebe anyị kwụsị ngwa ka emesịa nkwa amalụ